jebezienu jesu tandi odogwu ụmụanedo ndị ọma ụmụanedo ndị ọma ụmụanedo ndị ọma ụmụchukwu telute nsọ ọgbalejebenu anyị ejewe na nedo ndị odogwu ndị odogwu ụmụanedo na wazulu keme ụmụanedo wazulu ụmụanedo zulu keme nwagbala ejebenu anyị agbawazienu ndị anedo ndị chukwu delute ndị aka chukwu dị n'alụ ndị agịrịga awalụ na nwa ụmụanedo ndị ọma nedo sirafili Obi Ikebudu Menkiti Anyans Chiama na Nedo Social Club International Atlanta Branch USA onye tinye lugo na Nedo Okwefu Igwe ọkụ bụrụ ụzọ ndị a na-edo nwasị Sugbeje Sir Joseph okwu ararụ ezi afọ ka ego nwa Chinemelụ na Nnewi nwa Chinemelụ na Nnewi onye ọma na-eso bili ụmụanedo ndị ọma ụmụanedo ndị ọma Initiator and founding chairman Anedo Social Club International Atlanta Branch Georgia USA Abara Lady Eukaria Nchedo Araru Secretary Anedo Club Atlanta Osodieme agbara na Budiani Executive Director Golden Land Group USA Prince Ogo Orizu Princess Chichi Orizu Honorable Vice Chairperson of Anedo Social Club International Atlanta Branch ụmụamụrụ n'obi ụmụọrịzụ ndị ọmanụ ụmụamụrụ n'obi ahụ mover and
Jega Achalugo nwanyị our princess Dr. Ifi Osadebe Akugu Uchemma nwunye ndị ọgbaru nwunye Obiajulu Osadebe Achalugo nwanyị anyanwụ ụtụtụ Achalugo n'osobili adanyo n'osobili Achalugo nyanwanini afọ Ayaraba Lady Rita Uzamaka Udechukwu Nneoma Isensi ndị ala kwesịrị Adabiora mma Ada ndị ifite dunu kọsịa Anambra State President Founder Umuabu Atlanta Branch PRO Anedo Social Club International Atlanta Nnukwu nwanyị Anedo Atlanta Queen Ngala kwesịrị nwanyị ọma Nze ta engineer Isen Oriz Nze Chinyelugo Chairman Planning Committee Anedo Unubi Nnewi South Local Government Anambra State Chairman Unubi Patriotic Union USA Yanezbo Lolia Lady Dorothy Nenoris Osodieme Prestige Financial Secretary Anedo Social Club International Atlanta Branch USA Udubi Nnewi South Local Government Anambra State President Umuadigbo Atlanta Secretary Otu Umuobu Anambra State USA
Atlanta branch, Treasurer, Unubi Patriotic Union, USA. Professor Okechukwu Oranika, onye ọmasị Ụmụebo, Abatete, Abagana, Idemmili Local Government Eje. Organizer of First Igbo World Festival of Arts and Culture, author of 6 books, onye ọmasị Atlanta, ya na-ezigbo lọọlị ya, Princess Oranika Mkpụlụmma Ugobie, Hollywood, Nwasi Okolo family Eje, former social director, Igbo Union, Atlanta. Dr. Jojo Udezili onye ọma, Udezili Igbo nna m, Udezili Igbo odogwu ahụ. Ama na mbụ aka egbuchi ọnwa na aka mmiri nnewu, Odebe ga na-edo Social Club International, Atlanta branch. Ya na-ezigbo lọọlị ya, Felicia Udago, Adago ụfọdụ ile, ama na mbụ ngala kwesịrị nwanyị ọma anyị o, Nwachukwu fụrụ n'anya. Maazị Charles mmadụ abụchukwu Nnadozie, architect, Nwa Chinemelu Uruagụ Nnewi, former secretary, Anedo Social Club, Atlanta branch, current social director, Anedo Social Club. Chief Sir Donald Nwagbogu, Ọdịna Nwanedo, ọnọ n'ndị Oraifite, President General, Anedo Social Club International. Obiora Mbọnụ Nnabwe, Secretary General, Anedo Social Club International. Chief Sir Barrister Osoloka Osuigwe, Ike na Nwụta Anedo, Legal Advisor, Anedo Social Club International, USA. Professor Ichie N.D. Izuchi Ọnwa Anedo, Ọchịagha Odenigbo, Founding Chairman, Anedo Boston Branch, Regional Coordinator, Anedo USA Branch. Ọgbalejewe
Foundation member Anedo Social Club International Master Georgia USA. Afụ nwoke afụ nwa ma onye ya ezi nwanne ya na Lady Esther Uche Metu ọmụobi dị ya Odoziakụ nwanyị Ajalu Ugo nwanyị Nwanedo Ayaraba Anedo nwa Ogbalu Ekene Anedo mma mmanụ ọ dị mma Anedo mma mmanụ ọ dị mma ndị Anedo Ayaraba
Ifonye limona somo nuwa Ekonye limona soma Mwonye limona somo Na somo nuwa no na somo Na somo nuwa no na somo Na somo nuwa no na somo Ayaba.
Anedo kwenu Anedo Anedo kwenu Anedo Anedo kwezuonu maka ọdịmma Anedo. Anedo Social Club ka anyị na-ekwuzi maka wanụ ụmụ Anedo amaka n'ụlọ ụmụ Anedo zuru ka eme Anedo Social Club International nke Atlanta branch USA akwa ndị anyị na-ekwu maka fa Chief Obi Ikebudu Menkiti Anyansi Chairman Anedo Social Club International Atlanta branch onye Chinyelugo na Nsugbe ọkụ buru ụzọ ndị Anedo Omekanne Ogbuefi Chief Mmeketi Onosobulenu Chief Menkiti Anyansi Akụmụgbọwalụgbọ onye si Aba Nsugbe ugwu na-anya ọsọ nwa igwe Menkiti Anyansi ndị si Oyi Local Government nke Anambra steeti anyị aga Prọfesọ Information Technology Engineer and Administrator Cyber and Cyber Art Security Doctor of Information Assurance ya na ezigbo lọọlị ya Lady Maureen Okechukwu Nnadi ezigbo nwa Ngwo n'Enugu steeti eje ada ndị Enugu nwanyị eji eje mba Oriakụ dị ya agbala na kwuri ya n'iwu anyanwụ ụtụtụ Sir Joseph Ọkụ Aralu Eziefe ka ego nwa Chinemelu na Nnewi Initiator and founding chairman Anedo Social Club International Atlanta branch Executive Chairman Golden Land Group Atlanta, Georgia, USA Ukeria Nchedo Aralu Odoziakụ
support Adamobidia, Executive Director, Golden Land Group, USA. Prince Ogo Orizu Omekenyi na Nnewi. Nwasi Obi Igwe Orizu Eje. Anedo ndị ọma ndị ọma, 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 Anedo ndị ọma ndị ọma. Princess Gigi Orizu, Vice Chairperson, Anedo Social Club International. Mover and Shaker, The Bulletproof Diva, Ada Dioram, Ada Nnewi, Dr. Ifi Osadebe, Akwugo, Osodieme, nwunye ndị Ọgbaru, Achalugo nwanyị, Adamobidia, Ifi Osadebe nunu Osobele nunu, Ada ndị Igbo niile. Rita Usamaka Udechukwu, Nneoma Ayaraba, Essence Ngala kwesịrị nwanyị ọma, Ada Diora mma, Nwasi Ifite Dunu Coffee Eje, President, Founder, Otu Ụmụọkụ, Anambra State USA, Atlanta Branch, PRO, Anedo Social Club International, Nnukwu nwanyị, Anedo Atlanta Queen, Nze Sir Engineer
Ugo, Chairman, Planning Committee, Anedo Social Club International, Atlanta Branch, USA. Ezigbo nmasị unu ubi Nnewi South Local Government Eje. Chairman, unu ubi Patriotic Union, USA. Lady Dorothy Nene Orizu Osodieme, Prestige Wine, Financial Secretary, Anedo Social Club International. President, Umuadiku, Atlanta Branch. Secretary, Otu Umuopu, Anambra State, USA, Atlanta Branch. Treasurer, Unubi Patriotic Union, USA. Professor Okechukwu Paul Oranika, onye ọmasị Umuebo, Abatete, Abana, Idemili Local Government. Originator and the organizer, First Igbo World Festival of Art and Culture. Author of 6 books. Princess Oranika, Hollywood, Ugodie, Mkpulumma, Adasibo Okolo family, N'Obosi Eje. Former Social Director, Igbo Union, Atlanta. Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma. Dr. George Udeziligo, Amanambu, Akebushi Onwe, onye ọmasị aka mmiri Nnewi Eje, Odebego Anego Social Club. Professor, Science Educator, ya na ezigbo lọọlị ya, Lady Felicia Uduagụ, Adaogo Ụfọdụile Amanambu, Nwachukwu fụrụ n'anya, Adasi aka mmiri ụmụdim Nnewi Eje, Ọmụobi dị ya, Achalugo nwanyị, Lady Alice Nnadi, Nwa Jesus, Nwachukwu fụrụ n'anya.
Nnewi. Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma. Maazị Charles Mmadụabụchukwu Nnadozie Architect Nwa Chinemelu onye ọma si Uruagụ Nnewi eje, former secretary Anedo Social Club International, current social director Anedo Social Club, Chief Emmanuel Odukwe Alokadike na Anedo, National Secretary Emeritus Anedo Social Club International, Ambassador Extraordinary Anedo Social Club International, Chief Sir Dona Mgbakọgụ Ọdịna nwa Anedo ọnọ n'Enyi Oraifite, President General Anedo Social Club International, Chief Obiora Mbonu Nnabuenyi, Secretary General Anedo Social Club International, Barrister Osoloka Osu Igwe, Dike na-amụta na Anedo, Legal Advisor Anedo Social Club International, Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma, Anedo ndị ọma ndị ọma. Prọfesọ
Ochi Ọnwa Na-edo Ọchịagha Odenigbo Founding Chairman Aniedo Boston Branch Foundation member Anedo Social Club International Atlanta, Georgia, USA. Onye ọmasị Nnewi eje ezigbo nwa Nnewi ya na ezigbo nwanyị ya Lady Esther Yumetu Odozi Akumanya Ọmụobi dị ya Ajalugo nwanyị National Coordinator Anedo US Atlanta branch wasika ike na-ejelufa ndị ụmụfa Anedo Los Angeles, California. Anedo Dallas, Texas. Anedo Houston, Texas. Anedo ndị ọma ndị ọma. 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 maka na ụmụ Anedo na wazulu ga-eme Chukwu telu dị nsọ nwa ọgbalụ na-ekenezie ụmụ Anedo ndị ọma nụa Anedo maka na Anedo Maazị Charles Nnadozie nwa John Nnadozie na Edoji uru agụ Nnewi ukwu na-edu nwa ya gbara Edu Swiss Anedo ndị ọma ndị ọma. Anedo ndị ọma ndị ọma. Anedo ndị ọma ndị ọma. Anedo ndị ọma ndị ọma.
you. Ekene dele chukwu ebiama. Ekene ahụ maka n'ifo mmeliwe buka. Chukwu ebiama ekene. Chukwu ebiama ekene o. Ifo mmeliwe n'obuka n'uwo. Ife nna chọ n'enu ụwa. Na Chukwu onyego m ya. Ayaraba. Chukwu na-edu onye ọgbalụ. Edu Suwizi. Onye fụlụ my love nụnụnụ. Onye fụlụ achọrọ ugo m o. Gwazianụ ka anyị elugo. Sisi nwa. Baby oh baby nwa. Baby oh na yo. Asempete nwanyị o. Achọrọ ugo nwanyị o. Baby oh na yo. Onye fụlụ my love nụnụnụ. Onye fụlụ achọrọ ugo m o. Gwazianụ ka anyị elugo. Olise ekene o. Chukwu ebiama ekene. Ekene o. Olise ekene. Chukwu ebiama ekene. Ifo mmeliwe n'obuka. Onye go masa nna chanụnụ. Onye gozie m obi m o. Chukwu enye gozie m obi m o. Olise nyego m obi m nụnụnụ. Chukwu enye na m obi m o. Chukwu enyego m n'obi m o. Oji nwanyị na oji ife. Ọnụlụ nwanyị na ọnụlụ ife. Ya na nwanyị amaka. Ojimmiri idei. Idei ogwuruma. Sisi oh, baby oh, baby na you. Sisi oh, baby oh, baby na you. Onye fụlụ my love nụnụnụ. Onye fụlụ achọrọ ugo m o. Gwazianụ Baby na you. Sisi oh, baby oh, baby na you. Sisi oh, baby oh, baby na you. Sisi oh, baby oh, baby na you. asa o. Sisi oh.